preparing for your healing. My God, oh my God, I'm waiting for that touch that sends pain away. Believing I'll just wake up and know it's all a dream. I'm falling down the tunnel, my hopes are blown away. Going off my mind, I'm begging you, my God. I'm waiting for my children to keep my dreams alive. In Ozikwome, Anya mire juwonu manya chuku. In Ozikwome, Obi abawa wangio chimo. In Ozikwome, Elim jiri biano wamo swagi kokana koe. In Ozikwome, Emunobi ulilanya mnile anihile kurakoe. In Ozikwome, my life is torn apart, my hopes are gone with the wind. In Ozikwome, my whole world is crumbled, that's not how to live. In Ozikwome, I need a ripple no more, Chimo, Imukwanya. In Ozikwome, a queen on a leaf when Kegi, Nele Kone Memo. In Ozikwome, Anamajunu Gajuju Chuku. In Ozikwome, Ewozami Juru Chimu. In Ozikwome, in Ozikwome. Ada wanyi mu. Gekwa kanelo ni fi we kipu na nne unu na ekulu no bosita. Unu bi. Ade ma fuko no nji akoma kama mama makala. Mama mbo odogun anyi. This aveko. Mama mbo a very respectable housewife who is always there for her children. He cares for us more than even we care for ourselves. So throughout our life, my mother has always been there for us. And all we are today, our mother is instrumental to it. So she's a great woman. I love her. She will forever be in my heart. I don't think I can. If I start talking about my mom, we will not go. So let's rest in perfect peace. Yeah, man. Thank you. Shandalap.
Sound check mark 1, 2. Sound check mark 1, 2. In a short moment, Yes. Yes.
Asnara doesn't go over. Senior onowu.
Kraịst anyị anara arụ nwanne anyị nwanyị Teresa maka ofe nlili ya ka site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ nọnyere anyị ka site n'ofe nru nke a ka o site n'ike mmụọ nsọ gbaa anyị ume kasikwa anyị obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. ga-emekwa ka unu zuru ike n'ihi nke a ka anyị kpee ekpere kenekwa ekene maka Ogbueshi Theresa ebe anyị maworo na ndị niile asaworo n'ime ọbara nwa atụrụ ahụ aghaghị izu ike ebi ebi n'alaeze nke Chineke ka anyị kpere Chineke. Nara ekele n'ihi ike ọ natara ịlụ ọgụ n'okpuru ọkọlọtọ Chineke Nna nke pụrụ ime ihe niile. Ekele dịrị gị maka ndụ oru gị
Theresa n'ihi na ị sịrị na ọnwụ onye ezi omume bụ ihe dị oke ọnụahịa n'anya gị dị ndụ iji si ike ma hụ na ị ketara oke n'ọṅụ ebi ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụọma 90, page 42. No
ahụ nke a na-akpọ Jerusalem. Jerusalem ọhụụ ka o si n'elu na-arịdacha site n'ebe Chineke nọ. Edozikwara ya dịka nwanyị nke achọworo n'ịma inye di ya. Mgbe oke osimiri, mgbe n'oke olu ka ọ na-esi n'oche eze ahụ, lee, ụlọ ikwu nke Chineke dịrị mmadụ. Ọ gabighị kwa ya ra ha onwe ha ga-abụkwa abụ ndị nke ya. Ha onwe ha ga-abụkwa ndị nke ya. Chineke onwe ya ga-abụkwa nke ha. Chineke ọ ga-echi ya kwa, ọ ga-ehichakwa ha anya mmiri niile ọbụla n'aka ha. Ọnwụ agaghị adịkwa ọzọ. Iru uju na ọ bụ ịkwa akwa, ịna ma ọ bụ arụ ụfụ adịghịkwa ọzọ. Ihe mgbu niile agabigawo. Onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ wee sị, lee, ana m eme ihe niile ka ọ dị ọhụụ. O wee sị, dee akwụkwọ n'ihi na okwu ndị a kwesịrị ntụkwasị obi, bụrụkwa eziokwu. O wee sị, emewo m ha, mụ onwe m bụ Alfa na Omega. Mụ onwe m bụ Alfa na Omega. Mụ onwe m ga-enye onye akpịrị na-akpọku mmiri site n'isi iyi nke ndụ. Onye na-emeri ga-enwekwa ihe ndị a. M ga-abụkwara ha Chineke, ha onwe ha ga-abụkwara m ụmụ. Ma ndị na-atụ ụjọ, ma ndị na-ekweghị ekwe, ma ndị arụ na ndị ogbu mmadụ, na ndị na-akwa iko, na ndị na-agwọ nsị, na ndị na-ekpere arụsị, na ndị ụwa niile, oke ha ga-abụ n'ime ọkụ ahụ nke dị oke ọkụ na brimstone na-ere ere, nke bụ ọnwụ nke abụọ. Nke a bụ okwu nke Chineke. Page 62, 49. Because we
Chineke nke pụrụ ihe niile. Onye chịkọtara ndị niile ọbụla n'ime mmekọ niile n'otu nke arụkwa gị Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Anyị na-arịọ gị ka inye nzukọ nsọ gị niile nọ na paradaịs na n'ụwa ihe gị na udo gị. Kwee ka ndị niile ahụcha n'ime ọnwụ na-abịte n'ọnwụ Kraịst nwa n'ebe mmehie dị baa na ndụ ọhụụ. Kwee ka mmụọ gị na-edu anyị bụ ndị nọ n'ije n'ụwa, ndị nọkwa na-adị ndụ n'okwukwe n'ime ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Kwee ka ndị niile okwukwe ha dị na gị nwee mgbaghara na udo, ka awụcha ndụ anyị niile ha wee fee gị n'obi umeala. Nne ya na ezinụlọ ya niile na ndị enyi na ikwu na ibe ha niile nwee ezi ntụkwasị niile lekọta ha anya nke ọma dịka nna, ka ha site n'ibutere gị mkpa ha nwee nkasi obi nke ịhụnanya gị. Riches
ịkwanyere Ogbueshi Theresa Adaobi n'azụ. Anyị na-ekelekwa ndị niile nwanyere ịbịa sonye. Anyị na-ekele Bishọp Ọdịnaịja ezinụlọ. Ma tupu a gaba n'ozi ekele, anyị na-ekele our Lord Bishop, the Right Reverend Ralph. Thank you and God bless you. Gọzie ya n'ụlọ. Gọzie ya na ndị nwunye ụlọ. Gọzie ya n'ụmụ ụlọ. O ruru ma grandchildren, great grand, gbadara n'aka tupu ka anyị kpọrọ Jizọs aha. Ọ bụ ikiri Chukwu ekele, onye na-enye ndụ, onye na-eme ka anyị nọrọ ihe ọma. Anyị kele Chukwu na ọ nọnyere mama oju ozi niile jee ma na chọọchị, jee ma n'obodo, tinye bụrụ onye na-enyere ndị mmadụ aka, onye na-abụ ndụmọdụ, onye nyere aka zụlite ọtụtụ ndị na-akwado elu di ka ha wee bụrụ ezigbo nwunye na ezigbo ezinụlọ. Bụrụkwa nnukwu onye otu nke Kraịst wee jee ozi o wee masị Chineke na ọ ga-akpọrọ ya. Anyị na-asị ka Chukwu nara otuto wee sị ezinụlọ ya akasịle, ma dịka ha na-akasị na ha ga-aga n'ihu, anyị ma na ha na-aga n'ihu, mana ha gbadosie ọkpa nọọ Chineke bụ ihe niile, na-ekpere Chineke, na-enyere chọọchị aka, na-enyere obodo aka, na-enye aka na-azụpụta ndị ọzọ. Ka anyị na-anya na akwụkwọ nsọ, ka anyị na-anya n'ebe anyị gụrụ na Revelation chapter 21. Gabigasịrị oke osimiri adịghịkwa ọzọ. Verse 4. Ọ ga-ehichapụkwa anya mmiri ọbụla n'anya ha. Ọnwụ agaghị adịkwa ọzọ. Iru uju agaghị adịkwa ọzọ. Ihe mgbu niile agabigawo. Verse 7. Onye na-emeri emeri ga-eketa ihe ndị a. M ga-abụkwara ya Chineke, ya onwe ya ga-abụkwara m nwa. Anyị chọrọ anyị si na ebe anyị bụ wee gbaa ụmụ anyị ume, mana ọmụmụ anyị ga-agbadokarị ọkpa na verse 7 ebe ọ sị onye na-eme gịnị? Anọghị ọfụma. Onye na-eme gịnị? Kwụsie ike. Onye na-eme gịnị? Achọrọ m ịkwụsie ike ọfụma. Onye na-eme gịnị? Otu tụrụ ezute ihe fụrụ n'ụlọ ụka na kwụsie ike ooo. Ndị Ogbueshi ekele bara. Achọrọ m ịkwụsie ike. Onye na-eme gịnị? Onye na-emeri emeri. Onye na-emeri emeri. Ọ bụghị onye emeriri emeri, naanị ebu n'okwu. Onye na-emeri emeri. Ọ karịrị anyị gịnị? Ya gbasịa anyị. Chineke na-ekwu tupu ọ bịa, Chineke na-ebu ụzọ lelee ihe a na-abịa n'ike. Ofu example bụ n'ọnọdụ Job. Na tupu ọnọdụ ọjọọ abịara Job, na Chineke gwara ekwensu sị ọbịfụrụ ọnọdụ a na Job ga-emeri. Ọ sị na Chineke anaghị ekwe ka ọnọdụ karịrị gị bịakwasị ihe emegbu ihe dị na ya. O mesisi anya n'ume, ọ
ọsị oge ihe emewu ọhapịa si aka maka ọ ma na ịbụ onye mmeri metụkwa onwe gị aka n'obi ọzọ sị abụ onye mmeri kwụsie ya ike with audacity. So ka anyị bido n'ofu n'ọnọdụ Naijiria Chineke enego gị anya fụ na onye ọbụla ọ sọkwara akpara ise daa na ya na-eri nri ikwere nka na etu ọ sọkwara ndị ọchịchị si debe ọnọdụ n'iso ha na ndị a ga-anọkọtasị na o ji nkwụnye ụlọ si na ike agwụgwụ maka na ebu gị anọghị maka na ebu gị onye na-emeri emeri onye bụkwa anya fụ gị ma na ịbụ onye mmeri o wee na-egosi Jọn ọtụtụ ihe n'ime ihe niile o gosiri eluigwe ọhụrụ gosi ụwa nyere ya aka o wee merie na tupu ijesie ije gị n'ụwa ọbụla ihe a ga na-akọ ọbụ na nke a bịakwasa nke a mere nke a mere nke a mere mana ikpeazụ na ịbụ gịnị ọya bụ ihe ka mkpa n'ihe ọ sọkwara ya mee na o nwere akara dị n'arụ gị ọ dị ka mmadụ inene bọọlụ agbachapụrụ agba ọ bụ na inene bọọlụ okwu nke wuru ewu mgbe Naijiria sara goolu na 9 minutes ị na-enene ụdị bọọlụ a ịma rizọt ọzọ ọ bụrụ na ịbụ onye na-ebiazie soro ndị ọzọ na-eme nri ọ bụ ike ọ bụrụ na ọ merie ọ ga-bụ onye laịk a na-akụ ya a na-etinye na bifo bifo ị na-emezi ifo onye nwaazị ka ga-asị na a na-emeri ihe abụọ kpa akụzi ha na ebiti ya ya onye nwere n'ọnwa si m ụwa emeregokwe ihe bọọlụ ụwa ebe esi meka atlanta a na-akpụ ya ọ dịka a ga-asị na emerigo Naijiria last minute asara nke ịgba ọlaịdo ụwa na-ebu onye mmeri Chineke si na ịbụ gịnị ekpekwana ka ihe ị na-afụ kutuo mmụọ gị ekpekwana ka ọnọdụ ezinụlọ gị mee gị ka ị jụọ Chineke ole ebe ị nọ ọnụ ya wee na-asị ebe ọ bụ na o mere na gị onwe gị na ị ga-abụ onye gịnị adị na Chineke si na gị bụ onye mmeri so n'ebe ahụ ọ dị ka ga-asị na a na-emeri gị ka ị na-arụ mee ka ọ ga kedu ihe mkpu a na-akụ gị ọkpọ ị na-afụ ị na-ebili a na-eme ị na-ashachi si mba maka na ndị nọnyere anyị karịrị ndị na-eme gịnị emegide anyị maka na Baịbụl si na onwe ha ọlụ ọbụla a kụrụ megide gị ga-eme gịnị ga-aga n'ihu na onye ọbụla na-ebili ịma gị ikpe na Jehova na-akụda ya kedu ihe Chineke ji eme ihe niile na ịbụ gịnị onye mmeri gekwentị ka m kọrọ gị ọfụma ọgụ gị na ihe ụwa bụ na ọ gị nwere fri ka njekwa na ndị mgbe ọzọ nwere abụ onye nwere fri ihe ọ sọkwara ya na-eme gụọ onwe gị na onye mmeri na Chineke si na ịbụ gịnị onye mmeri so ị na-arapụ binye ekwela ka ọnọdụ ọbụla merie gị etu ọbụla ọsọ wee dị Chukwu si na ịbụ onye mmeri ọ bụrụ na igwe ga-shout the loudest amen ka anyị nekwa anya na verse 8 ka anyị fụkwa mmeri ọzọ dị nnukwu mkpa na anyị ga-emeri ma ndị na-atụ ụjọ ndị na-ekweghị ekwe ndị arụ tụọ onwe ndị Chineke na-echere anya kpọọ ha ndị arụ
ndị ogbu mmadụ, ndị na-akwa iko, ndị na-agwọ nsị, ndị na-ekpere arụsị, ndị ụgha niile. Ọ sị na ndị a n'oge ha ga-abụ n'ime ọdọ ahụ nke ji ọkụ na brimstone na-ere, nke abụọ nwoke ugbo abụọ. Gekwa ntị, ọ bụrụ na imerie ọnọdụ isi ike dị na Naịjirịa, merie ọnọdụ ezinụlọ, merie ndị amoosu, merie ndị obi ọjọọ, mana mmehie merie gị, ọkwazi ịgba. Maka na mmeri nke ikpeazụ ọ na-ekwu maka ya bụ nke ga-editamin ebe ị ga-anọ na ndụ gaje bịa. Anyị na-ekwu na mama nọ 90 something, na-ekele Chukwu, mana gekwa ntị, eternity bụ ihe a na-aba ọ bụrụ na ụmụazị asị nọ akụkata awa 1 million years asị na good morning. Bible sị na ihe ga-eme ka ị merigwe ọnọdụ nke ahụ bụ ọ bụrụ na ị meriri mmehie njọ. Ekwe ka ọ bụsịsị ha sị ndị na-atụ ụjọ, ndị ekweghị ekwe, ndị arụ, ndị ogbu mmadụ, ndị na-akwa iko, ndị na-agwọ nsị, ndị na-ekpere arụsị, ndị ụgha niile, oke ha ga-abụ n'ime ọdọ ọkụ. Ọ bụrụ ha na mmehie na-achị isi na ndụ gị, ọ bụrụ ha na onwebeghị ụbọchị isi Jizọs ya bịa bụrụ onye nwe gị na onye nzọpụta gị, ịgbakwa aka mmeri. Maka ya ma bụ mmeri kachasị mmeri, na ịnụsoro ọgụ niile ị nụrụ n'ụwa merie n'akụkụ niile, mana imerighị mmehie. Mmehie na-achị isi na ndụ gị. Ị na-ebi ndụ n'ịkwa iko, ị na-agwọ nsị, ị na-ekpere arụsị, ịbụ ogbu mmadụ, maka ị na-etinye onwe gị n'ihe ọjọọ. Kịta ọtụtụ ndị mmadụ na-eme na ha bụ ndị ụka, mana ha na-etinye onwe ha n'ihe ọjọọ dị iche iche. Mana Baịbụl sị na ka ha rabụ ndị na-ara ya, n'ọha ka e nyere ike ịbụ ugwu Chineke, nke gosi na Chineke na-enyekwa mmadụ ike eji emeri mmehie. John chapter 1 verse 12 na akwụkwọ ọzọ, maka ha bụ ndị na-ara ya, ha ka o nyere ike ịghọ ụmụ Chineke, bụ ndị kwere n'aha ya. Ọ bụrụ na ị chọrọ inwe ike nke eji emeri mmehie, ofu ihe bụ ihe dịrị gị ime, isi Jizọs bata n'ime gị, ya bịa bụrụ onye nwe gị na onye nzọpụta gị. Ọ dịkwa very simple. Ọ dị very simple. And ọ nweghị ihe o were gị. Ọtụtụ ndị mmadụ na-achọ ihe tara akpụ, mebi ka a sị ya n'ọhịa ka ọ ga-abụ ime Chineke agbaghara gị mmehie gị, nye gị ike ị ga-eji bụ nwa ya, gị rụọ ụlọ ụka, ma ọ bụ gị were ọkpa sekpụrụ a na si ebe a pụọ mee road. Ihe ndị a niile oke ha dịsị mma, mana ekwentị ihe Chineke mere maka nzọpụta mmadụ dị very very simple. Ihe ọ ga-abụ omee na ndụ gị, o nye gị ike, maka na mmehie bụ ihe na-eweda mmadụ n'ala, n'agbanyeghị ogugo onye ahụ nọ. Ọ bụ ha na omerie ego dọtuo gị n'ala, mana ọ sị nọọ ndị kwere na ya, ndị ga-abịakwute esi Jizọs bata n'ime m, bụrụ onye nwe m na onye nzọpụta m, fichapụ afa n'akwụkwọ nke ọnwụ, deba ya n'akwụkwọ nke ndụ, nye m ike m ga-eji bụrụ nwa gị. A very simple prayer. Ọ bụ ya ka Neeman ji chebe ga-azọpụta ya n'ọya. Oh
saints go marching, when the saints go marching, all I want to be in the land, when the saints go marching in. Jesus will write in heaven, oh, not to good not to good only be thine, oh, only be thine, Jesus. People will talk and the only all that I see and to Jesus, the will talk and the only
nsọ ndị kwere ka na-ege ọbara dịka Israel ozi ọma n'ebe a. Eternity is real. Ụwa bụrụ ebe ọ bụ. Anyị na-aga n'ihu na-ekele maka ndị mama almost 100 years. But that is what it is. Beautiful home, lovely children, distinguished academics, well-known professionals, all over the place. Owegendo, all these 6 children, what a blessing. God has so many things to say. I will continue to say that you bless. A family that you bless. That you continue to go on blessing. To the children in our heart, Jesus. Amen. Diga hadi chuma hadi urugi nubashita. Hadi bravo mawetena. Gani nyareha. Gani nugoseha. Wabu menu fani nopona. Nebo bona fani. Nakuko bona fano. Kababuru ndi. Gana pasa kuzoma. Ndi gare kosi ife. Ndi kosi ezono makasi nila ya wepata. Ndi gane kosi ezi ama kama na mama. Where go to the gun to wear now? Where are these here? Where was there? Oh, you put in the job again. Let your blessings be upon them. In the name of Jesus Christ. The Father, I ask you that every teacher, you do not wear down with God. The Father, I need and never was a time. Oh, no, upon a new mind, but I will be God. I can ways to say it. I got mama. I got one in Apple and in apply. It's going to be a wonderful reunion. It's going to be a glorious event that no person will like it. Unto the merciful and gracious hand of God, we commit every one of you. The Lord bless you and keep you. The Lord give the light of His countenance upon you, His peace. You will continue to live in peace. You will continue to live in love as a family. You will continue to make progress in life. The Lord bless the going out and your coming in. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Say Mary's praise the Lord. Say Mary's mama. My Lord the Bishop of the Niger, my Lord the Bishop of Bangladesh, my Lord the Bishop Emeritus, retired Bishop of the Hiana, my director and husband, Kampulu Kugi. Where can I never put you to? Because or another day, mono one and kind of mama, and a make a no. Book or spoon a book. When you cousin looks in no make the very salad points, Manofu Gandiaka. For the title of the sermon, Nkebo, Onyagini, Mbeli, Mama forever, Onyagini. If all put a thing at for that show, no get very or than no get very or than if all no get very so we go follow me and get on. Every people know who are the very unassuming, but reliable and sustainable. Oh, Tinoga and Nelly, Onaga, Imam Monopo, Imam Monopo, service and Notata, Cavalier. Nimu Isago, Omisi, I beg your pardon. Omisi, Fisi and Yatata, Cavalier. Where stepsons and daughters. Ikuba, investigate Melo, Mamma. Ikuba, investigate Melo, Mamma. Chica, Chicago. A mamma,
mana ọ na-aga esi kedu ibe nwaanyị a ebe ka ọ na-eje n'ibe ị na-akọ onye nwanne ya na-anụ onye ọcha ebe a o nwere nwanne m nwoke na-anụ onye ọcha akpụkpa a doctor biko Dr. Emily, can you stand up and say hi? No, stand up and say hi. Can I hear you? Okay. I'm proud of my name and so, people, my Lord Bishop, can talk to I. Mono them. Woman say, come on, I am see you from my mind. Don't you get? How do you go? Can you watch together? I am part of the onye ọbụla bụ efi bịa ga-enye ofu ewu onye ọbụla ji ofu ewu bịa ga-enye ofu ọkụkọ onye ọbụla ji ofu ọkụkọ bịa ga-enye ofu mbaji onye ọbụla ji ofu mbaji a ga-ekwu ya ofu akala rice ọ bụrụ na ịgbara aka bịa ndị Hausa nọ na geeti ha ga-abịakwara ịtaji ka nye ndị nwanne m nwoke ụnụ mana iji ụka ụmụ ebe ọ ga-agba bụrụ na ị nọrọ n'ụlọ ụka ọ dịka ọ na-eje n'ụka igbe oge obosi nwa na-emesi ibe ike nwa onowu o nwekwara special name nne na agba gị gwazi aka ịgba ya okwu kelee ndị Jehova n'ihi na ọ dị mma mmebido kelegodo Chineke nke pụrụ ibe niile anyị ekele gị mana ezinụlọ a na-ekelekwa Chineke na amalị niile n'isi nne m Ogbueshi Theresa Adaobi original ndị isi nchụaja niile nna bishops ekelego mana family ezinụlọ mbe mmụọ na-akọ and St. Mary's Anglican Church ga-ebunyekwa ụlọ mgbe ekele iji wee bịa so naanị n'ofufe ịkwanyere mama anyị ndị enyi m biko m ga-akpọlili akụkwa ka ọ ga-adị mfụfa n'ụzọ ka ịmalụ n'ụbọchị dị etu a na onye dị etu a dị ebe a Reverend Father Dr. Paul Azuako is of the Federal Polylogo. He's here with us. He is quite close to the family and especially my wife. And then, my friend, of my 27 years as a medical doctor, I've spent 24 years at Achena, his staff, and he has come with me. He prays in my hospital. He directed patients to my hospital, and for so many occasions that I've celebrated, he's always around and here. And today he's here, flesh and blood. And that is Reverend Father Dr. Ogbueshi Theresa, Chaplain of St. Augustine, Chaplains Federal Polytechnic Local. You are welcome. The community, the Federal Polytechnic community, you've been thanked by our panel. The choir, you've been thanked by our panel. But then, this family of Chief Saxon Munago is also thanking you. There's a particular seat where my mom usually stays. You know, when we were doing service of song, we were singing so many choruses. What informed it was that my father, my mom, you know, was a member of the choir. So those ones we sang last night are our favorites. The family of Chief Zansi, we send a message to you.
not surrender. But this is time of celebration for saying no to 99 days. You will hear from us. Then, to everybody that has made it to this church service, we say a very big thank you. This is midweek. It has not been easy to make our time. Then, His Majesty, Ogbueshi Theresa Adaobi, he's here in spirit. He was physically represented at the family in the early morning programs, events. And right here, you can see a good number of Ndichie from Ogbueshi. And you can see Dr. Ali Odu, Odu. Thank you for being with us. And then one more thing. One Logo Kaja. Owele Ogbueshi, Owele Ndichie. One thing I'm wrong. Mami anucha awenye unye mbwene wogu unye mbwene na uko wangu fozi kama mfana. So source of faith talk and nature. So uleche ife jikoni mwana nako na ndibe onwe kusa na ndibe mbwene tata kono ya mwaife jikoni stele families. Owele Ogbueshi. Benjamin, or you go before you today. Everyone will come and sit down in the line. Dalo, no. Or you to Uzi Global, Uzi Ndichie, Uzi Ogbueshi, Dalo, for being with us. Then one day walking, I can't now go. You took out time to be in Ogbueshi just for this celebration of my mommy's nativity and passing on to the bosom of the Lord. Thank you for being with us. Ogbueshi, Emana ebe go nwunye enyi nwanyị na ndị ọzọ. Ịma na onye a dị n'ebe a bụ kwuru ọtụtụ n'ime ha. Ọ bụrụ na ọ na-ebufe ebe ugbo na ọbịa isi anyị na-ekwuru ofe ọ ya amacha mma ka iwe n'ebe ọ. So ekele ego wee nọnye na ndị enyi nwanyị niile biko enyi nwanyị afụgo m onye isi unu mmiri aka obodo biko ọ bụ na nnukwu anya ife ndị ọzọ anyị ga-ekwu ga-agba ndịaza na nze so na-enyezikọwa afa n'okwu biko daalụ na another community from the University of Port Harcourt. There are many of them here. Most, if not more than a year. And many of us here don't really know. The family has been taking care of you. I want to tell you here, there's no one single minute, second, that drug prescribed do not report. This family, my friend and we are doing our best, and we do not think there's any place that something better could be done. And when she was hospitalized in 2 major hospitals in Lagos, was hospitalized in my own hospital and another hospital up there. What we are advising on, all from nowhere, what we saw in social media is some people are raised and went there. As far as this
family is concerned. It's nothing but exploitation, blackmail, extortion, and trying to blackmail his family. But of course, we smile, we laugh, because we know who we are, and we know God is with us. So I'm appealing to everybody to remember him in prayer and remember us in prayer. Thank you. Will from the fading tears, soft and low, that by grief oppressed, when parting and broken, the ties that love had blessed. Adaobi, our sister in Christ, go forth on your journey in the name of God the Father, who created you. In the name of Jesus Christ, who suffered for you. In the name of the Holy Spirit, who sanctifies you. May your rest be in peace, and your dwelling place in the paradise of the people of God. Hallelujah.
Stanza 2, stanza 2. Porta moto. Oka moto a.
Yes. Yes. The friends of your brother. You are welcome. Thank you. The prof, the item
our Lord Bishop. My Lord, spiritual and temporal, silver or gold you have none. But okay, well, okay, again, you see, no good driver. Alright, announcing the sub-landing of the Sarik chairman and his members of the school. I can sign. One of the powerful Eshionis are.
the staff of Kango Bay Hospital and Maternity. The rector of the Polytechnic, Engineer Dr. Francis Kaunamawafluko, the personal rector, fellow Nigerian Society of Engineers, fellow Nigerian Society of Chemical Engineers, Engineer Dr. Francis Kaunamawafluko, Nyawan Onisi, Rector Nadia Sokwazipa Chief Principal Wafluko. The deputy rectors are here. Deputy Rector Administration, Mr. Uche Onyebu, Deputy Rector Administration, Dr. Kenneth Ezekwe, Deputy Rector Academic, Uche Onyebu Nokoeba, Bossa himself, Stephen Odo, Nokoeba, Acting Registrar, Obini Onuchubu, former Bossa, MD Neva Akali, Akwaba, Chige Vichugaro, Ewe Deans, Directors of Neva, Deputy Registrars, Chief Accountants, Heads of Departments, Bandina Kuzi, Mande non-teaching, Mado Bolabo, Liberal Polytechnic, Oko Bolabo, of course, we give Dr. Ikoma on our government line, now Lucio Rector Wesley, now management, Gaga Keneg. When you see our very able. As much as we are missing from mommy, Mama Dolongo, Kamoto, I will just do one and one papa. So I went to guys to do, well, no, this ceremony. I guys are Tanka. I saw you going to deliver garden to 100 years in the name of Jesus. So if we're not today, but the guy close, my man and met today. In fact, on your gender put in my water in here. I ain't tell a lot of that. Thank you, Bobo, but you got all the time. Oh, that's so good. So, can I get here? No. Can I sing though? Anyone going out, Mama, now, Polytechnic guy. In fact, I am a guy because she cannot be here. I want on office. I'm born a guy. So I see that she make a nice meeting and the banana.
bless you. I don't really know how to thank you for your support, for coming to Rise Celebrate. Well, how we say celebrate? Because when I told the patients that I'm not going to be around yesterday and today, so what happened? I'll be burying my mom. Is my mom still alive? Okay, this time. So I have to thank God for his grace upon her. And I have to thank you for making our time to come and be with me. I pray that when you go back, when you get to your respective homes, that you will meet the people you left in good health, and then nothing will happen to you as you go back. Thank you so much. Thank you for identifying with me and my family. We are grateful. This era of aeronautics. Of solution is here. Whatever. Paragraph 8. We look at very subsection 13. Over to Elugu says in the house of God. Shaharanga.
don't go to Jerry, but the too clean, all the clean. Don't go say I'm not the clean. You tell me say nobody. Doctor, Professor. Can I read that? Doctor, Professor, or Doctor? Well, she looks like a professor. Doctor Mrs. Doctor Medical Center. All the time, you know, you not thinking, okay, sit down on pressure. I didn't get jump on, I don't know. Hey!
Well, ịma na egwu a na-asụ egwu a na-asụ egwu okenye dị ebe a ọ bụrụ egwu ụmụazị mana abịa na-arọgote m ọka o mere gwọba ọhụrụ jiri ọka ọnụ ji ọka nwaanyị aka siri Hi Chief Igbo about one of Ogbueshi na making a ring. I don't play can the money that is making up start that. What is the Canada? What is the US? What is the EPDG? Even senators. I was the money even a minute big group of Sakit Lono Kawali would mean I watch up to 25,000 people watching you live right now. Okay, to start with the name Igbo Ogbueshi. Igbo after each year, after each year, no more be Igbo Ogbueshi. Exactly. I heard them went 1 or 2. And Chief Igbo Ogbueshi. Even men who was started, but and my mother. Yeah. My mother was at the age of 99 years. Wow! And as at now, as at today, in addition to our first set of children, over 19 grandchildren, and these 19 are all professionals, including 6 medical doctors. Oh, wonderful! And again, 9 great-grandchildren. So it calls for celebration. So it is celebration of life that we are on. So, and you can see there are so many people here. Right from yesterday, when we had service of song, to this particular point in time, like you rightly observed, people came from all over the world, because you see those from US and Britain, from Canada. So it is something that calls for celebration. So we are thanking God for our life. So that is what we are doing today. Celebration of life of my mother, Ogbueshi Theresa Adaobi, original. Thank you. I got some people in Obodo. Galian Obodo. We call it the reason. If you may know, I won't go up a level in Obodo. We hear material. The Ogbueshi village is about the world. I can the morning I thought I could do great people. How well then, yeah.
emulate from your late mother. Well, Indian Ogbueshi, each kindred, the ladies there were their title name. So from her kindred, the ladies there answered onowu. Married to a kindred in Ogbueshi that answers Aselu. Then you have Abadag, you have what she added in the province of the government is there no seat for what? And also the original. To show that she was born from that kindred. She didn't just start answering no. So that's that. So one thing about my mom is that she is somebody that if you talk of her, you talk of perseverance. You talk of endurance. You talk of tolerance. And then somebody that has unflinching faith in God. She was in all associations in the church that a lady can belong to. We heard that today. Right from choir, mother, women this, women that, and so on and so forth. And God bless her. We have to thank God for her life. And that is what we are doing today. Exactly. Please, how are you praying for the people that came while going back to their various destinations? We are asking God, having made it possible for them to be here today, celebrate with us. That God, in His infinite mercy, lead them safely back home. They will all be blessed. Long life. That is what we are. Again, the Munago family is a big family. We are many. And I'm a specialist, I'm a gynecologist. The other building by my side is that of Ogbueshi Theresa Adaobi, one of my elder brothers. That man's name is Syria. Obed was the lead engineer that was the interior of former gym. He is based in US and is the onowu and many others. Now we have this my brother, who has been sick for a very long time. I want to tell you. I met one of these from this family. Yes. Oh, wow. Let me say this now. He has been sick for over a year. And for one day, for 1 minute, there has not been a time that there was no money to buy medication. He has been hospitalized in my home hospital several times and he recovered. Hospitalized in one of the best hospitals in Ogbueshi. We had no issue. We went to Lagos and then had this problem. It's multi-dimensional problem. Exactly. And since that time, I must tell you, we are equal to the task. The only thing is that what is difficult is difficult. You get, he
was in 2 group hospitals, one after the other in Lagos. Before we decided to bring him home, we gave him, or we had the option of Memphis and then Memphis at Enugu and now just the way University State Hospital. He himself decided to go to teaching hospital again. So it's an issue of money. But all of a sudden, without the knowledge of anybody in one of us family, we just had in social media. Some people went to him, they know how they coin everything and say that they are asking for money. I must tell you, we the members of Munago family, of the same father with him and mother with him, just had it just the way you had it. Just telling you. But the issue is this. We immediately want to counteract it. But at the time, we said, okay. One of them was saying that they will raise money and take him to India, take him to wherever abroad. He never consulted us. All of a sudden from nowhere. You see, in this country, you see, we suffer from exploitation. That's what the Munago family is suffering from. We are suffering from extortion and then blackmailing. Of course, they can blackmail us. All those accounts, apart from Amechi, all of a sudden you have so many accounts. Everybody bring money. We laugh at them. Because what do they know about this business? They don't know anything. They just make noise. Calm down. What is it that don't worry with that? So, when you look at it, we initially say we are going to stop them, but if we had done that, if something happens, they say that they would have done this, they would have done that. So, those that are spam, those that are people that fashion it, so let us see. Make money for him or for themselves? I don't know. As far as I'm concerned. Let us see what they are up to. That's my own opinion. So the Munago family. So that's my stand. We just decided. Since they think that way, people don't understand you. Sacrifice. Let it go. With the good Lord. But I want to assure you that Saturday, there's no drug or anything that has been prescribed at that hospital. There's no money. I love this. Exploitation, extortion of the public and blackmailing. They wait to the... Even Amechi himself has the resources. He has not depleted his resources, talk less of we the brothers. And we the brothers are taking it upon ourselves. In this family we have professors, we have doctors, many doctors. So I don't know what they aim to achieve. But then, up to them. Thank you. Yeah, let's keep it there. Thank you a lot. The world will hear this. Let them hear. I will must hear this. And that is what I, Chief Sir Dr. Imam Munago, that's it. Thank you. All right, thank you. All right.
We get me now. We get me now. No, I won't tell you before. I won't tell you. Come on. You're palatable home. Morning is good. These are my electrician. Okay. Yeah, you can see the best couple that owns this palatable mansion. Ogbueshi, the blacksmith, it's African born based in the US. But you can see the 04Y. How do you? Dr. Yeah, Dr. Emily. Yes. Nice to meet you. Everywhere you saw, we don't know where. Yeah, Obed. The doctor and the thing, chief engineer, automobile. I've seen everything ended there successfully. I mean, the burial of your mother, onowu, original onowu. Please, I would like to know, we've interviewed you before, we said a lot of things. I would like to know how we are praying for the people that came here.